eriri ji ngwugwu eriri tọ ngwugwu agbaghe. Ekele m, agụtala m ya ugboro abụọ n'ọwa ozi soshal midia ebe Kenneth Okonkwo kwuru na Peter Obi si na ADC pụọ na ọ ga-apụta na ọ na-alụrụ prezidenti Bola Tinubu ọlụ, mana aghọtaghị m ya chaa. Ọ bụ Peter Obi ma ewu na ọkụkọ so mara na o nwere ruo ya afọ ojuju na akụ na ụba, ka ọ bụ Peter Obi chọrọ iji ohere nhọpụta afọ 2027 gosi na ọ bụ ya meriri na nhọpụta nke afọ 2023 n'ezie. Peter Obi ekwuola ya na njem ya na-emega na mba ụwa dị iche iche n'ọzọ ọnọdụ ka ịmụ ọlụ site n'ite ndị isi ala mba ụfọdụ ahụ, jiri ohere ya na-ajụta ha ma na-aghọta ka ha si tụrụ ugodo ọlụ ejiamatụ dị iche iche, na ọ bụ maka ịmụ ọlụ na ụdị ahụ ka ya ga-eji wee lọta bịa bụrụ osote onye isi ala. Otu ndọrọ ndọrọ ọchịchị ADC kwesịrị isite na nkwekọrịta kpọlite Peter Obi ka ọ zọrọ ya ọkwa onye isi ala, maka na Peter Obi bụ ọkaibe ya n'inwe ịhụnanya na mmasị ndị ala anyị, ma bụrụkwa ọkaibe ya n'ịkwụba aka ọtọ na ịlụrụ ndị obodo ọlụ mmepe nakwa inwe ọmịiko n'ebe ndị obodo nọ, makakwa na ọ bụ ndị mpaghara Southern Nigeria ka ọchịchị lụrụ n'ime oge a achọba mpaghara zone South East na ụdịka fọdụrụ afọ 4, mana ADC ghara ime ya otu ahụ. Ihe ọ ga-apụta mana ha ga-emere onwe ha nhọpụta maka ịkpalite onye ga-azụrụ ha ọkwa onye isi ala Naịjirịa. Udu anyị na-elo n'oge ewechita ụdị ọnọdụ ahụrụ na PDP n'afọ 4 gara aga, oge onye ji maọbụ ndị ji ego tụmadị ego dọla gogburu ndị agụụ so mee nhọpụta, ndị kwenyere na onye bụ ewu bụ igu ka ewu na-eso, n'agbanyeghị ma ya bụ onye bụ ewu bụ igu o churu echu maọbụ gbaa ọlụ na omume. O si otu a dị, ịhụ na ndị ahụ ga-emefu ego maka ịzọrọ ADC ọkwa onye isi ala bụ otu n'ime ha ga-enwe mmeri n'ụdị okwu ga-eji kpọọ Peter Obi, maka na ọ dị njikere inye onye ọbụla shishi maọbụ tọrọ maka ịtụnyere ya na nhọpụta. O si otu a dị, ọ bụrụ na eriri ji ngwugwu atọghị na ụdị Peter Obi ga-eji hapụ ADC banye n'otu n'ime otu ndọrọ ndọrọ ọchịchị ndị ji obi ọcha na aka na abụ eche ịnabata ya ma ọ chọọ ịbata na nke ha. Ọ ya ma o si otu a dị bụ na oke osisi adaa na ụdị ụmụ nnụnụ ga-eji fesaa. Ma elota na Maazị Ayo Fayoshie chịbụrụ Ekiti steeti n'oge gara aga kwuru ya na Peter Obi naanị ya bụ ideji ụlọ ADC. Abụ m Chukwuma Ogbonna, onye nke m. Kedu ka ozi ụga si mmasị gị ma ọ ka o si masị gị? Biko mee ka amata na ohere like maọbụ comment ma zigara ndị ọzọ ozi ụga.